Aje kana o Jade kona àwọn yare àwọn ajo This is it Ughokwesiobodo àwọn sugar Eya Adebazia ma adebazia o Onyo America wuta o Obodo àwọn sugar onye Enugu State àwọn oke na-akwa ikosho na-akwa ọnwụ obi mgbe adị ọnwụ ọgọ ụlọ afụga n'onye America wuta onye America wuta onye America wuta onye America wuta ndama ijere nwanya nwụshiga nwụọ ebogo onye Enugu Steeti anwụshiga nwụọ ọbụzọ onye n'ime anwụ ya wenye aka ụwa bụzi onye ọbụzọ onye n'ime anwụ ya wenye aka ụwa bụzi onye Chief Dr. Lolo Magdalene Nwaka Agada yala kwa n'onye America wuta onye America wuta kokoko unafuga n'onye America wuta unafuga n'onye America wuta onye America wuta onye America wuta Ibanwu na-eme n'ụwa isikeme philanthropist yare Ughokwesiobodo Ughokwesiobodo yare anyị tụka ọnwụ si dị anyị tụka nne mmadụ si asọ nne mmadụ aka nwanwụ ọnwa Abuhonso onye na-aga n'ụwa nọga nana ọnwa Abuhonso onye na-aga n'ụwa nọga nana ọnwa Abuhonso ọnwa gbaziri nsọ ijere nwanyị anwụjụọ onye Enugu Steeti anwụjụọ This is Kate Ughokwesiobodo yalakwa ndị Ngozi na-akwa yare na-akwa ọnwụ egburu ogorigburu dị ahụ koko ifeọma n'anya bụ nwanne Alọsọsọ Agada ọgọbụchi ogbe yari akpa Chukwu ga-esija ụnụ anya mmiri n'anya nụ ọnwa Abuhonso onye gosi n'ụwa n'ụwa ọnwa Abuhonso ewu ije ọnwa Abuhonso onye gosi n'ụwa n'ụwa
bara jụrụ oyi aka ga-enye ọnwụ ka ọnwụ yara o Mrs. Keti ijere nwanyị ọma kpoo mara mma na be di ya mụchuga o onye Enugu steeti dịka anyị ga-enye ọnwụzi ọnwụ abụghị nsọ onye nọzi n'ụwa nọga na ana ọnwụ abụghị nsọ dị o ebe ije ọnwụ abụghị nsọ onye nọzi n'ụwa nọga na ana ọnwụ abụghị nsọ dị o kokokoko onye Enugu steeti yala akwa o onye Enugu steeti yala akwa o ndị Ughokwesiobodo yarị na akwa o akwa riri elu mmụọ o ka kene bekere Chief Dr. Lolo maka Agada onyama the philanthropist business tycoon o meko obodo dị mma omenuko onye gede ekene m ihe ekene m onwe mmụọ okeyo dikebe Ughokwesiobodo dikebe nwanyị ọma dikebe onye ọma ọnwa abụghị nsọ nye nọcha n'ụwa nọ ga na ọnwa abụghị nsọ Keti amụchu ọnwa abụghị nsọ nye nọcha n'ụwa nọ ga na ọnwa abụghị nsọ kokokokoko izubu na-eke onye bụ enu ala ka o kwee ndị ọma etiti nwa oge konji na-ekene onye ọbụla kwụ enu ofu mbọsị ụbụ na kokoko eji m nkonye aka sagwa ngozi Chukwuka obodo yarịọ ndị bụ obodo yarị n'ogogogo ijere ọma amụsịra ọnwụ agbara nwaanyị amụsịra ọnwụ Mrs. Keti anwụsịra ọnwụ iwe ọnwụ asụ adịamụ ọnwụ abụghị nsọ nye nọcha n'ụwa nọ ga na ọnwụ abụghị nsọ dị ewe ije ọnwụ abụghị nsọ nye nọcha n'ụwa nọ ga na ọnwụ abụghị nsọ okokoko bụ anya okokoko bụ ọnwụ agbara nwanyị yara akwa ndị bụ ike nye yara akwa ya ihe chikasị na ọnwụ okokoko ọnwụ abụghị nsọ nye nọzi n'ụwa nọ ga na ọnwụ abụghị nsọ ewu ije ọnwụ abụghị nsọ nye nọzi n'ụwa nọ ga na ọnwụ abụghị nsọ ya kokoko Ngozi ijere Ngozi Keti Ngozi Mrs. Keti
Ngozi Odumwo Ngozi Ogbodo Onwu emeri mbara ju oyi Onwu iwe Onwu iwe Onwu asu amu Onwu adere Onwu buya Onwu ekwe Onwu ekwe anirie o Onwu ekwe anirie o Dr. Lolo Magdalene Nwaka yalapa Dr. Lolo Magdalene yalapa Ughokwesiobodo Kankenge nyawo Alois Susu Agada Onwa melora Romeri yalapa Dr. Lolo Magdalene Nwaka Agada